9 on ala hola. That 12:30 a.m. at one na ebe na Computer Village under Demolition. We have for phase 1 and 2, the largest plaza in Computer Village, Ikeja, Lagos. Eba contain over 5,000 business owners and over. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na ndị gọọmenti steeti Lagos akwariela ahịa ama ama dịka Computer Village bụ ebe ọtụtụ ụmụ Igbo si achụta ihe ha ji wee na-azụ ezinụlọ. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri, ebe ị nọ ugbu a bụ na sim.si ha Asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ọtụtụ ụmụ afọ Igbo bụ ndị na-azụ ahịa n'ahịa ama dịka Computer Village nke dị na steeti Lagos nọzi na nnukwu iru uju dịka gọọmenti ya bụ steeti Lagos siri were nkụri na nkwari ụlọ ahịa ha na ya bụ Computer Village wee mechiere ha ya bụ afọ 2023 bụ afọ 2023. Nke a mere n'ụzọ ụtụtụ ụbọchị ụka ahịa Orie mkpụrụ ụbọchị nke 31 nke ọnwa Disemba afọ 2023 bụ ahịa Orie Sunday 31 December 2023 dịka anyị hụrụ n'ọtụtụ ihe onyonyo nke si na ya bụ ahịa Computer Village wee pụta. Dịka ha siri kwuo, ha kọwara na plaza nke gọọmenti steeti Lagos bịara kụrie ihe a bụ plaza kacha plaza niile nọ na ya bụ ahịa Computer Village, bụ plaza bụ ụlọ ahịa karịrị 2,500 n'ọnụọgụ, bụ over 2,000 shops n'olu bekee. Ha gakwara n'iru wee kọwaa na akwụkwọ ikikere niile nke ha ji wee rụọ ya bụ ụlọ ahịa bụ n'aka ndị gọọmenti etiti Naijiria ka ha si wee nweta ya, na ha amaghịzi ihe nyere gọọmenti steeti Lagos ikikere ịbịa wee kụrie ya bụ ụlọ ahịa nke ha jiri ego ha wee rụọ. Ogologo okwu dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa na Computer Village nke nọ na steeti Lagos. Ka m bịakwanụ. Ụmụnne m, owo mụrụ m, ọmụ abụ nwa unu Sunday nwa ogbo nta na-ekwu na anyị nọ n'ala ụla. That 12:30 a.m. akpọ anyị na ebe anyị nọ na Computer Village na under Demolition. We have for phase 1 and 2, the largest plaza in Computer Village, Ikeja, Lagos. And ebe now more of the CSO. Eba contain over 5,000 business owners and over 1,500 shops. Makaneba contain 99% of ndị Igbo. Onwe ha nye meho. Anje meeting with the governor. Guy have na earth agwa na no problem. 12:30 a.m. this morning. Kanda abịara. We na pa anyola. Yeah, I guess get in mind bye bye to 2023 and then welcome to 2024. Wonderful. Yeah, comfortable enough. And the plaza now have their say so. I'm of their chief executive officer. It is 100% political. 100% political. Adam Kunufu, Oyeneoku. I'm one of you. I'm on your wall. I'm on your mood. The government line. Yeah, federal. Never now federal property. I'm also why Lagos State is doing well. Federal property. Yeah, largest plaza in a Computer Village. Over 2,500 shops and over 5 to 6,000 traders. 12:30 a.m. this morning. A lot of us in December. Some in East and Wahani. Mano do it now. We start the Manakadola, but we got him. Ọkụikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gala ka m kwukwa n'uche m nke njibụrụ mmadụ. Ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, Happy New Year. Ekelekwa m unu niile bụ
ụmụnne m ndị hụrụ m n'anya, ndị ihe niile m na-eme na peji a na chanel a na-amasị, ndị niile ihe m na-eme na-adị mma ikiri, ndị na-esonye anyị, ndị na-atụsa na ndị na-edenyekwanụ uche ha na ngalaba okwu, ma ndị niile na-apịkwanụ like na love na ndị otu ya, asị m unu daalụ n'ọlụ kunu si wee sogide anyị n'ihe niile anyị na-eme ebe a n'afọ gara aga bụ afọ 2023, afọ 2023, anyị wee bata n'afọ nke a bụ afọ 2024 wee na-asị unu happy new year. Ana m ekpe wee na-asị na Chineke nna ga na-anọnyere anyị n'ihe niile anyị ga-etinye aka n'afọ a. N'ebe ọbụla anyị tinyere aka, ọ ga na-agasịrịrị werere ihe ọma niile anyị tinyere aka. Ugbu a asị m ka m tinye ọnụ na ihe onyonyo a nke anyị kiriri ugbu a. Ụmụnne anyị bụ ndị akwariri ụlọ ahịa ha na ya bụ kọmputa vileji. Ana m asị unu ndonu, dibenu. Maka gịnị? Onye ihe mere, ihe mbụ ị ga-asịgodi ya bụ dibe tupu ị chọwa ebe ị ga-ata ya ụta ma ọkwa na ebe ị ga-ama ya ikpe. Mana unu makwana ọfụma na anaghị m abịa ebe a ịta onye ọbụla ụta, anaghịkwanụ m abịa ebe a ime onye ọbụla ikpe ma ọkwa na ikpe onye ọbụla ikpe. Kama m na-abịa ebe a m wetara unu ozi ka o si wee dị. Ọ bụrụ nke m ga-ekwu uche m si unu ka m kwukwa na uche m. Ugbu a abụghịzi mgbe ekwesịrị ị na-agwazi mmadụ si ya cheruwe echiche ụlọ. Anyị abatala n'afọ ọzọ. Ana m eche na akụkọ nke ahụ bụ akụkọ garala aga, na ka anyị were ya na ya bụ akụkọ esorola afọ 2023 wee gafee, maka na ugbu a onye ọbụla kwesịrị ịmata ihe. Imirikiti oge ọ na-abụ anyị kwuo okwu onye ọbụla chelewe echiche ụlọ a akụrụ ụlọ. Ụfọdụ n'ime ụmụnne anyị abịa na-ede na-asị ụna na-asịsị akụrụ ụlọ, ebe ụlọ na-adịghị mma, ebe ọnọdụ nchekwa na-adịghị mma n'ụlọ bụ nke a na-akpọ insecurity n'olu bekee. Ihe m na-ekwu na nke ahụ bụ nke a. Ịma na ihe mere n'ala Igbo na ọnwa Disemba agafere agafe, ọ tụrụ ọtụtụ ndị mmadụ n'anya. Ọtụtụ ndị mmadụ amaghị dị na ndị mmadụ ga-abata ụlọ. Ọtụtụ ndị mmadụ amaghị n'ala Igbo na oge enwedị ndị si esi, ndị bi na mba, ndị pụrụ ije, ndị ji ego ga-abata n'obodo. Mana dịka m si hụ na ọtụtụ ihe onyonyo nwanne ihe mere n'ala Igbo, ọtụtụ ihe ndị mmadụ na-atụghị anya mere n'ala Igbo. Ọnọdụ nchekwa ọ dịla mma? Ọ dịbekwanụ mma. O nweghịkwanye onye na-asị n'ala Igbo dịzị ka ọ dị na mbụ. Mana ihe m na-ekwukwanụ bụ, ana m eche na ọ bụrụ na ndị Igbo ga-ebulatanwu, ọ bụrụgodi eke akụnụba ndị be anyị nwere ụzọ abụọ, akụnụba ndị be anyị nwere n'ụzọ ije, eke ya ụzọ abụọ bulata ya ala Igbo, nwanne, ala Igbo ga-abụ Dubai. Eziokwu ka m na-agwa gị ha. Ọ bụrụ na ị ga-eke akụnụba ahụ ị nwere, ọkwanụ kee ya atọ, buletara ya otu ụzọ n'ala Igbo. Anyị na-ekwukwanụ maka ndị a na-enye ndụmọdụ, ha bulata nke ha. Ka anyị kelekwanụ ụfọdụ ndị mmadụ bụ ndị na-enyezi ya bụ ihe maatụ, ndị na-elivuzi by example. Mmadụ dịka ezigbo mmadụ, otu nwa afọ Igbo hụrụ ala nna ya n'anya nke ukwuu, ezi nwa amụrụ n'ikpu ukwu bụ Obi Jackson n'Ọkịja. Ihu ụdị ụlọ akwụkwọ nwoke a rụrụ n'Ọkịja ewetabuola m unu ihe onyonyo n'ime ya bụ ụlọ akwụkwọ nke mere n'ime ya bụ ụlọ akwụkwọ ọ rụrụ n'Ọkịja. Ụlọ akwụkwọ dị egwu. A sị m unu na ya bụ ụlọ akwụkwọ, ịhụcha ụlọ akwụkwọ, ọ bụrụ ndị ịgụchala akwụkwọ, ọ ga-agụ gị agụrụ ka ịlachikwa azụ n'ụlọ akwụkwọ. Mana nke ugbu a o gosiziri ebe ọ rụrụ ndị niile ga-arụ ọrụ n'ụlọ akwụkwọ ahụ, ma ndị bụ ndị Afrịka ma ndị ga-esi ala bekee wee bịa. Ya bụ ụlọ akwụkwọ bụ ụlọ akwụkwọ ọ rụchara, rejista ya na Rome. Amachaghị m ihe a ga-agụcha na ya bụ ụlọ akwụkwọ, mana ọ sị na o rejistara ya na Rome, na ọ bụ na Rome ka a ga na-esi arụ na ya bụ ụlọ akwụkwọ, mana ya chọrọ ka ya bụ ụlọ akwụkwọ nọrọ n'obodo Ọkịja. Wee na-asị ya bụ nwa amadi bụrụ ihe dị otu ahụ wee bịa n'ala be nna ya. Daalụkwa. Jide ka iji ka anyị nye anya n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Maka na ụmụ abụọ mem ekwurekwu enweghị ihe eji eme, ekwurekwu abụọ visa Amerịka ma ọ bụ London visa. Ịghọtago? Ọlaba ya na-ama aka ka amụrụ aka ya ọ na-ama, ọ bụrụ aka eberebe bụrụ nke dị na enepụzi anya enu ebe ya na-afụ na ime ebe a bụsi kwata asị n'elu dịsị iche iche.
ife niile dị ebe a nwanne ọ bụrụ ihe ụmụaka ịghọtago ọ bụrụ ife chọnchọ nke amara m ife ha kpọrọ ebe a ịghọtago ebe a dịka ebe afụnanya ekwesị ihe nwesịrị ka ọ dị ịresị anyị fụsịa ọtụtụ ife ịghọtago ihe ọ dị n'ime Ọkịja ihe abụrụ na Nkwọ Ọgba ma ọ bụ na Abakaliki ma ọ bụ na Nnewi nke abụọ si na-ebute ha skuul ka o si aga efuru ya so ọ na-ewu m anya na ihe ọma ya esi n'ebe a mebe na Ọkịja mgbe ya adịghị anya n'ọka a na-ejegodi na-emebe isie na ike na nke onye na-eme ya agbado anya n'ihe ọ na-eme na ọnwa ebe a tọrọ shuga ndị mmadụ emebekwanụ ka ọ chụpụtazi obi jasị mbụ akụkọ mgbe ochie ọ dịsị ka ya na-akọ na Ịbaji ụnụ ya mana ebe a na-akpọsị Ịbaji ịghọtago ya bụsị different road nke onye na-agba mmiri na flawa ngwana ụmụnne m ọ dịgodị otu a na nwanne anaghị ama aka ngwa kọmpand ya lọji amaghị aka anaghị ama aka gaị Obi Johnson wee odogwu onye anaghị ama aka gaị enwere ego nwee ego ka wee ego odogwu na ihe ofu ya ruru ka awụkwa nke a dị kọmọn n'ihe nna ahụ ebe a today ya wụ ofu ya ruru Obi Johnson Foundation onye Ọkịja ihe ala ịra nwere wet amaghị aka I never see ahụtụbeghị m ụdị ihe na ndụ m before m na-aga n'ihe niile na-aga n'ụwa agapụtabeghị m ụdị nwa nwere ses wet yara nwere wet Shabasco Philology can do exercise cow Shabasco Mamaka yai ba ega maka oge ya gazie enwere ụma mesha department niile nwere basket na Western World ka a na-ahụ ụdị ya ahụtụbeghị m ụdị ya na Nigeria nwoke asịrị ya chọ this man na-ekwu okwu today sị gị Nigeria federal gọọmenti convention event eburu ya bata obodo a steeti nwe eburu ya bata obodo a mana n'ihe akụfọ ya kpụrụ businessman ọgwụkwọ ego politician ya na-eme adịghịzi onye sị na ọdịghịzi ya dị isi ya na-eme adịghịzi this is ihe local gọọmenti kwanda masị na eze ego na ihe karịa eze ego ojigbo ya na-emerụ ahụ ọṅụdị demand too much this is my brother ya mena nwa aba is bobo His Royal Majesty Igbo Traders address de here look at Ichude Simorense Obiba Aude here Obi efo ifejika Obi Noma Obi Safili Bode Okunje Obi Atogo You know, you go to school, you help your people, educate them, they will educate others. Education, key, that is it now. Okay, so ebe anyị nọ kịta ka m benefactor
Never, ever I know. John phone member. See whatever I know. No matter the whole school. This school they sit on 25 hectares of land. So this is the model we talk at school land. So they got to go. I think I can make it. I can run. Now no cafe bar. No kind of I can from model. So most of the universities in Nigeria do not do it. But what did Jesuit again in Nigeria do like this? Also, Okija came with the best Jesuit college. And Sophia. Aburo because of anybody. All to mona cheese we make it. I don't worry if I na ewuru mmadụ anya ọkụ na ya. Okija ba you na marugo na iji ọnụ were ekwuri nne. Ibisi onye Okija aka ọsị ọ maka na ya kwere ọnụ ijiri chọọ ka igbuo ya. Ife na Jesu tu apụ emeghebere officially. They decide them just ka ababido dị akwụkwọ gọba maka ọ gift ka ọ bụ. If I have a school room can manage, I'm going to manage my member. Allow me as a gift. Sign on if I have a deed of gift with Pope. When I talk on Kijaba, I'm going to boss all God. So if I get member, where just where I'm going to buy a road to the Benin, buy the school. Say, I can't the school, but side there, the whole building is by this left. We're bending Jesuit priests and the sister city. Then I could say, down. Then it chose a key food in school. I get you one your kita, wherever. If I buy a kita, I buy a benefactors pavilion. Yeah, only with the school, I rule the school, I found the school, office in here. Also, carbon can get a new band. Yeah, I need one them there and the generation need. See the one of what I'm not at school. So I would that did not get outside on the road. And you go far. So, if I say any member, you can put the model of the school. If you need them, maybe you can find all the design that would have going for. So, it's a full bill. But I told my Nabia, Kaiji one, Madakanko. I didn't want to get Igwe, Gacha with the Igbo and the chair. The Okija baby, follow. The other follow. And I criticise the school and apple from the other side. Oya potassium. Ocho negari aji chorazi e by motor we begin e gabazie e born na because na oyo bana nwe tag e n'aka they allow the bata di me e by na eje for the event di na enwuro tag ga eje megin attack aha obere na ejiro invitation agbazie yi for ya me were ajuju Okwu ugwu ọtọ ọkwa ikirichala nke ahụ ugbu a onweghịzi onye ga-ahụcha ihe a niile na-eme ka ndị mmadụ sizi etete n'ụra alachieta azụ na be anyị etinye akụnụba be anyị ka arụọ be anyị onweghịzi onye kwesịrị iche ka arịọwa ya arịọ ugbu a wee na-asị ya bụ nwanne anyị nwoke bụ Obi Jackson n'Ọkịja jide ka iji ana m asị Chineke nna gọzikwa gị gọzikwa ndị niile nwere ụdị obi nwere obi iwelata ihe ha nwere n'ala Igbo ka emepe ala Igbo wee na-asị ya mara anyị niile mma ya bụ nwanne anyị nwoke bụkwa Obi Jackson n'Ọkịja ka m gosi unu mgbe o mere ndị be ha bụ ndị Ọkịja mgbe o nyere ha mgbe ọ gbara ha ekeresimesi n'afọ a na Disemba ọ bụghịzi n'afọ a na ọ bụzi na afọ 2023 bụ afọ gara aga mgbe ọ gbara ha Krismas ka anyị tinyekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Yes, on my life. It's been happening and I for every blessed year. Ne meya Dr. Anes Azo the Aro Bejes, courtesy of him. Obi Jackson Foundation. To another course, Maria, here are local governments. You never carry your Okija. In an eye, if you come on one, it's a blue and Agassi, Lobi Ochahanine. More than 5,000 people. More than 5,000 people is here. More than 5,000 people is here. Yes.
Yes, God is with him. Yes. What is happening? Enwere tim na-arụ ọrụ ndị mmadụ, enwere ndị na-enye aka na-ebusi ndị mmadụ ihe. Iburu enyere gị aka bupụrụ gị ya n'ilo because the field is too far. Yes, it's well. N'ezi anyị ga-afụ dị agụ n'odogwu Fechukwu ji wee gozie Okija, wee gozie Anambra steeti, gozie Nigeria, na-enye ka ọ na-aga. Yes, there here. This is the man in question, Boga. Yes, the man that has a good heart. Shifanet as though they are rude edges. Yes. Then they hear them, no. Cabro, na onye na-agwa ya, nke a na onye na-agwa ya. Otu aka ọ dị, otu aka ọ esi wee dị. Otu aka o si wee dị. Ife ọbụla Chineke gọziri n'ụwa mmadụ apụrụ ịkọchọ ya. Ihe ọbụla Chukwu gọziri n'ụwa mmadụ apụrụ ịkọchọ ya. Onye dị ndụ n'ụwa awụ onye ọbụla Chukwu gọziri n'ụwa enye aka na-ekpere ya ekpere ogologo ndụ na-arụ isi ike na-aga m n'iru. Mmadụ akọtọzina mmadụ ibe ya na ọ bụrụ mmadụ anyị ekiri ofu mkpụrụ tutu dị mmadụ n'isi. Yes, ọ Chukwu ka ọ masịrị o wee mee ya ka ọ dị otu a. Yes. Onye na-aga n'anya ya. Everything na work ọfụma. Onye na-aga ọfụma. Leda anya na mgbada efu mmadụ so onye akọnye gị ife. Ya onye akpọrọ bịa buru ya. More than 5,000 people have been rewarded here. Not rewarded, have been gifted out. Yes. Ọkwa ikirichala nke ahụ. Onye hụcha ihe a niile ị ga-ama na nke mbụ bụ na obi eji akpa ego dị iche na obi eji eri ya eri. Ọ bụghịkwanụ mmadụ niile ji ego nwere obi iwepụta ya bụ ego wee nyere obodo ya aka. Wee na-asị ya bụ nwanne anyị nwoke Obi Jackson n'Okija ebe ya bụ ego si wee pụta mmaji kwuru mmaji. Ọ gaghị akọ na akpa gị akọ ebi ebi. Ebe ọbụla i tinyere aka ọ ga na-agasịrị werere. O wee bụrụ maka ya gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala na ịchọ isi eme ya deere ebumnuche gị etu si wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Gee taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyinye anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụhụ onyinye pịara m follow. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyinye pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyinye ndị ọzọ ga-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyinye pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ oze mụ ọzọ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.